aha m bụ Igwe Ezenna ya, gịnị bụ aha gị? Aha m bụ Chinagọrọm Ogeli. Chinagọrọm Ogeli. Mụ na gị ga-akpa nkata n'asụsụ Igbo nkeji 5 nye 5 minutes. Ọ bụrụ na itinye gị bekee ijide ego a jide ọkwa m gaa n'ihu. Gaa n'ihu. Igbo bụ Igbo ọ bụrụ ya. Kedu ebe isi wee bịa ebe a ugbu a? Jesus. Esi m ụlọ ọrụ m bịa. Ụlọ ọrụ gị, gịnị ka ị na-arụ? Ana m amụ otu esi akpa isi. Ị na-amụ otu esi akpa isi. Kedu ebe ụlọ ọrụ na-adị? Nọmba 14 Udemezu. Nọmba 14 Udemezu. Ka anyị kagbugoro nke nsogbu adịghị. Bịa. Nọmba 14 Udemezu nsogbu adịghị. Ịmụtakwara ka esi akpa isi? Amụtago m. Ka ebe ibikwa na-ebi? Ebi m na Liberty Street. Ebi m na Liberty Street. Ọ bụ na mgbagharị gị na nọmba 14, mgbagharị gị na Liberty, ma mgbagharị gị na Street. Nwanne subakwa Igbo ọnụ. Subakwa Igbo Diọkpa subakwa Igbo nwanne. Subakwa Igbo nwanne. Nwunye m subakwa Igbo ọnụ. Subakwa Igbo enyi ya subakwa Igbo.